Osibunna ọkwanụ ya ka papịa yọsịalị ya biko ya wee je dupụta nwa nwoke ya mụrụ wee zuko papịa wee daa n'ala wee na-ebe wee jụọ nwatakịrị afịa nwatakịrị wee kwuo afịa wee bụrụ na afa ya na nwa ya na-aza bụ afa nna mama ya akwa ifugo ya wee sị papịa kedu ụmụ gụkwanụ ọ sị na ya anụbekwe nwaanyị na sinsi afọ nọọ ịkpa ka ọ nọ na-ekogheri osi ebe a mapụta osi ebe a mapụta ajụ onye ọsị na ya ka rịtọn ọkwa ego ya ma n'isi mami ya maka na ka mami ya pụrụ nwoke na-akwụgharị stil ọrịtọn ego ọ chọrọ ịnụ nwaanyị jos nnọọ biekwe laif ya fụta sef nọọ misteki ka ya mere n'ije hụ nwaanyị maka na ya ghara kọntrol nwa onwe ọsị m nne sọkwana ya na papịa wee bido wee tọbakwa mana ihe a ji wee wepụtaziela anyị dis akụkọ na ọnlaịn bụ na papịa kpọrọ ya wee yọọ ọnya wee sị biko na ya chọọ ka o chenji afịa na afa nwa nwoke afọ ọ mụrụ to afa papịa ya afa nyanwa ka ọ bụzala ụmụaka ya mụta maka na ịgwọrọsị nwa ya wee sị ya na ya gba mgbe nwe na ọbụgodo na ya ga-eme ya na ya ga-agwa mami ya o wee yọbịa wee sị biko ya agwana mami ya na ọbụgola adọlt ya jichukwu nọ n'eluigwe ya chenji afa nne ya na afa nwa afọ ọ mụtara to afa nyanwa na ife niile ya nweziri ga-abụzi nke ha ma ọ bụrụ na o chenji afọ ahụ instead of ịzaba afa mami ya and ya biko ya gwara mami ya na ọ gwa mami ya na mami ya ma nkwe maka na mami ya taga afụfụrụ nne n'isi ya sị m ọkwanye ọsị m ịmagolo ụmụaka mụ n'obodo oyibo na ya mara na nwa ya nwoke nọ na-ege ife niile ya na papịa na-ekwu olu ka mami ya natara nwa ya nwoke wee chịchala wee jagwa gramma sị ya na papịa sị kafa chenji afa kedu ifefa na-echenjila afa mami ya wee leta wee ligolie wee sị na nke a ama mme na nke a ama mami ya na-ebe na-achọ ka ọ nwụọ wele isi na-eje ije si afụfụ niile ya tara n'isi ya zụọ ọnya n'akwụkwọ nọchọ ọnya mgbe a mụrụ nwa na-egbogo na-egbede ya na-ayọ mami ya sị na ya chọrọ ya zaba afa nne ya ọ sị n'ike kwụrụ ọtọ gwu ya na ya mara efe ya ga-eme na papịa na-ayọ ya na-ayọsi ya ike si biko ya chenji afa ịghọtago na ọ bụrụ na ọ ga-ekwe ya bịa ka faje na lokal gọọmenti je chenji afa ma enye na-azụ mami ya ka mami ya ghara ịma ọ sị bụ na mami ya si na omenye ya nwụnarị ya n'aka ha wee chighekwa azụ back to UK yọtago papịa wee kpọnya wee na-ayị ya wee sị ya na ọbụgola adọlt ya nata naija ọ bụ na ọ nata naija ka family change of name na naija kama ya na-azakwa afọ ọ na-aza afa nne ya ịghọtara kịta mana ọ bụ na ya na nwa ya nata kafa na-abụ ịmagolo zaghazie afa nyanwa n'azụ mami ya wee na-asị na ọ bụ na papịa bịara ogbe ya ya ọnya ya nwere ike kwelu mana ije si n'azụ ka ọ narị ụmụaka n'ọnya bụ the worst mistake o mee and for that na nke a ama mme si ya na o menye ya nwụnarị ya n'aka si m nne ya mara ife a ga-eme na ndị be mami ya na-atara ya very well duto na ofu nwa nwoke ka mami ya mami ya mụtara and ọ na-akpọ nwa ya anwa azene no accept gị as second son na bie akwa ifugo maka na mgbe ụfọdụ ya na grandma nọ grandma eje weta picture nke dị ọkpara na-asị this is your brother this is your brother your only brother unu afụla ebe mama nnekwu ya na-eje na yọtago unu afụla ebe mama nnekwu ya na-eje na yes and na mgbe this girl jebere obodo oyibo na-afịa ka o ji jebe obodo oyibo o jiri afa die kịta na mami ya anatago naija wee gwa papịa ya bịa were ego mee n'isi papịa ajụ mami ya wee je were ego mee n'isi wee dobede ya na court after so many years ihe a wee na-eme ya wee sị ka amala ife ndị mmadụ so nwanne m kedu ife ilo kedu ihe ọ dọgụ ka this girl mee na ọnya hapụrụ mami ya mụrụ ya nọ papịa afọrọkwa ya anya na ọka o tosiri mmadụ ife wee nataba wee jiri aka wee chọọ papịa and na papịa achọnụrụ ha for one day ka o je chenji afa zaba afa maka na ka o wee nwee nurut mana chetakwa na ọnwa anya ka ọ bụ maka na ọ bụ na nwoke kịta akụba ọkpọsị ka o nwee rut kwuchi ihe mama nnekwu ya na mami ya na-agwụ ya akwa ịghọta ebe ọ na-eje na ka onye kwechili ndị nọlụ n'afa mami ya
ebe mami ya return golo ego regardless na ọ mụrụ ya na be nne ya bee ihe mami ya kwuru wite nwa ya nwoke and na ebe papi ya dukalichalụ consign about bụ nwa ya nwoke nụwa ahụ ịmala ebe dị man na-eje then ebe mama nnekwu ya edukalicha consign about bụkwalụ nwa ya nwoke nụwa ịfụda nwa nwoke nụwa ka a na-azọzi akwa ịghọtala na ahụ ebe ọ ya ewedele ya wesị ka amalụ ihe ndị mmadụ lụ ọ bụlụ gị ị ga-eje chenji afa gị ajego primary school afa gị ajego everything just to please the man that never cared. Amara m ihe m ga-ekwu because ana m ekwuzie like this man truly need this. Yes. Mana o mere ọfụma atọ. O mere ọfụma. For one day junu rese nwa gị afọ. For one day chọrọ ịma. Ọ bụrụ na agbaghị nkịtị dị na-ekwu nwa gị. Iwe fụzi anya kịta instead ị ga-eje the right way. Ijesikwe n'azụ. Mere. Adịnya mee ihe abanye amalụ na o nwere ike igbu that woman maka na papi enwere mgbe o ji wee chọọ iche ya na ngwabele oge kịta anụnwanya anụọ dị itinye akala ịnụ dị without papi amaghị ma ọ bụrụ na ya chọbara ya na irresponsible nke ya dị very obvious ya mọrọ ife a ga-eme na ka ji wee sị ka ndị mmadụ tele ya alụ kedu ihe ọ dị unu ka ọnya mee gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ